Okay, for video no one. This is that video we have been waiting for. Okay, for that video, this is the video we have been waiting for. I like that these fathers were balance yoku regarding omenana na Igbo and ndo kambiala. There are so many things now. Let us tell ourselves the truth. Ndigbo ni claim na hana omenana has destroyed omenana. Yes, they have destroyed omenana. Ask me why. Now, let us start from ndo abalofu dibia no apatazi nkita. Growing up, I need maka Okija Shrine si wede mgbe Okija Shrine came to limelight. Mgbe Okija Shrine came to limelight, I must so many things got there. But not this Okija Shrine hana emezekita. Me, in my own opinion, I believe that na mwa na pampa na Okija Shrine mgbe ngige ha kidafia no kidafa Okadibo ha mgbe I believe na mwa ha apugo na Okija, because the land has been desecrated. I believe, in my own opinion, that in here desirable ogwu ndị mmadụ bubatara na Benin, from Benin, Yoruba, Cotonou, Togo. Ogwu ha bubatachiri ebubata bụzi ihe ha ji emebisi ana Igbo ya na asị gị na Okija ogwugwu akpụ nka. I believe, in my opinion, that in apugo, because that place has been desecrated. Secondly, agbadata na ndị ọgbaraọfụ ma ndị dibịa ma ndị na-agwọ okite ma ndị na-agwọ nke ọzọ. I believe, because mgbe pele mpe hearing okite, growing up hearing okite, enwere onye na-eji ya nso. That is why akwa ọkụkọ ji wee cash out very very well massively mgbe o bido mewe ihe okite, because he modernized it and removed the fear of okite from it. When I'm in the bay as Castro, a lot of people ventured into that thing with a gauge settle hearty today. Most of them are police station most of them are police station Obodo, most of them are prison outside country, most of them are prison and neighbor, most of them join kidnapping, most of them join so many bad illegal things in order to survive, because their source of livelihood was taken away from them the very moment I step foot in that God-forsaken place. Now, growing up again, I need na anu ya n'egwu mgbe a na-agụ ya n'egwu. Odukolu ka eze jikọrọ ọnụ ka Chiko Paragolosi that na no chetelu mgbe agwọ na-atụ ndị fada egwu. Ịpụtasị agwọ nekwa fada na-abịa, agwọ agba ọsọ. Yes, you all heard it. Me, obuni noria mwa noria. I did not witness it, because I'm still in my, I can forget about all these things enough. Man, the story we are told from the witness here. That is when you make reference to is either no Chiko Bala or Luke Ezage. Somebody go liane guna ne by. See no chetelumbe. Oya agwafumoto father on abo. So what I witnessed growing up was mba I na-eje church Father bulugu ụzọ gbafee gị n'ụzọ ịmala amali na ịgagolit, because then people were in a hurry to serve God. The zeal to worship God ọbụrụkwa na ọ dị rọkịta ọ dị, mana the corrupt state of our minds are polluting and scattering the things of God that God is said to do. God is in a hurry to bless us, but are we really people who are ready to position ourselves on the right path to accept God for who He is? Also, seek first the kingdom of God. That in seek first the kingdom of God. God, let your will be done. Thy kingdom come. Seek first the kingdom of God, so that when you seeking that the kingdom of God, that everything shall be added unto you. You seek the kingdom of God. You dokolo house rent. Dokolo kozo. Also, that even your Father in heaven knows that you need all those things. That is why pastors said that for no, those guys a time hoyabo had a labor with God.
Bible says, and Enoch walked with God and was not. There are times you have to labor with God. A time comes in the times of your harvest and your announcing. God will crown it all for you, because he sees the sincerity of your heart, and he knows that money and the Jezebelic spirit of women cannot corrupt you. So watch this video. Hear this Reverend Father regarding the things and all the other corruption naga on in our society today. Mgbe gboo gara aga, ọsọ gwara nye bụrụ na ebe esiri nụta nwaanyị na-eme jọlọ, o wee bụrụ na ebupụta na ọ bụrụ mgbe eji ebi ụwa, a na-ebi ụwa fabio ga foye ekwupim. Nwere onye ji ekwupim mgbe eji ebi ụwa, ebido onye nwụrụ anwụ ụwa. Gịnị ka unu chere anyị na-eme kịta? Ọ bụ ụwa ka a na-ebido onye nwụrụ anwụ. Mmadụ pụta onye si na ya gba omenala Igbo na ya gba Igbo tradishọn pụta na-ekwugheri were si eze mmụọ nyafụta n'ilo ka afụrụ. Gị na ndị mmụọ ya ezukwo. Ọ ya afụ ife karịrị ya. Maka onye na-eme ife na okweri ya omume ma ọ bụ kwuo okwu na okweri ya okwukwu, ọ na-ezute ife ọ chọrọ izu n'ụzọ. Isi eze mmụọ pụta ka gị na ya gbarịa. Ndị nwa bụ onye ụka kịta, ọ bụrụgodo ụmụaka na-akpọkwugharị na-eje n'ụkwụ isi etukwu, ọ nọrọ na ya na-eme ife ọ na-eme, ije asị anya pụta ka gị na ya gbarịa. Ihe na-ekwu ọ bụrụ mụ na-agafe kịta, afụ m ndị ama Jehova ka fa n'ọrụ ọsọgo ya bụrụ na moto ka nya fee jikọ ọrụ ngwongwo na ngwongwo fa jere na-akụrọsi okporo agba m breki na-echefa gacha ewere nsacha moto ngabakwa. Because no, unu ejide na sense of sacredness gbuo n'ala Igbo. The sense of sacredness ka anyị jide destroy ya n'ala Igbo. Ọ na-erute n'anya aka n'ofu n'ofu. Ọ ya na nwata ji ebirizie nwanne ọla na-ekwu ọ gaghị ute. Anyị na-akọ maka child abuse mgbe gara aga, kịta abụzi maka elder abuse. Apostolate mbara na ya agbara na-emenu na announcement maka ụbọchị anyị abịa. Because if I fụziri kịta bụ, we don't take care of these elderly people. We handle them anyhow. We treat them anyhow. Ị ga-apụta fụ ebe a na-abalị nne mmadụ mba ife a na-emeghị. Ife ebe a na-abalị nna mmadụ mba na-agha ya ụja. Ị na-asị ọkwa nwoke na-agba ọfụtavu okwu onye ọbụla na-eze ya a na-agazi ụja anyhow na-etie ife. Na Delta steeti ebe anyị fụrụ ndị pụtara solu ụmụ ndị egede ndị ọzọ kpọkọtafa etie nnefe ife gbu ya ọtọ si ọ tarafa na ọ na-ata amoosu na ọnya bụ na fe nwere ego. Onye mụtara unu zụọ unu mgbe unu dị n'obere igbu unu ọfịara ahụ ọkwa ipichi onye aka n'imi 5 minutes ọgba nịkọ nwaanyị eti ewebo apụtasịa nwaanyị gara na ọka ọ na-adị nke aga wee zugido iburu dị mkpa. Ọsọnye bụrụ fada, ọsọnye bụrụ bishọp, ọsọnye bụrụ pastọ, ọsọnye bụrụ onye amụma nwoke ma onye amụma nwaanyị. Eze mmụọ ukwu na eze mmụọ nta ewerepụtasị gị nọ nne gị jiri nọ nna gị jiri ikweri elu ịbụ ekwuege ka ịbụ nọ nne gị jiri nọ nna gị jiri ikwerie. I kwesịghị ịnụwa ọgụ ozugbo kụbụ ya ọkpọ aka nri na aka ekpe ya na amụmụ ya. Kụbụ ya ọkpọ aka nri na aka ekpe si ya vụsị ya. Ife niile abịa ife anyị fụrụ because na sense of sacredness ejide gị egbuo n'ebe ndị mmadụ nọ. Chineke ka a na-emegide. Onwekwanu ife anyị mere anyị chee na ọ bụ Chukwu ka a na-emegide. Ofufe anyị na-efe Chineke adịghọ Chineke mba, kama na ofufe anyị na-efe bụ oghere ọma o nyere anyị iji were nata gracia ya amara ya. Ukwe anyị na-ekwenyere Chineke ọkwa unu na-apụta ndị ụka si na ọ bụ ka enyi ya ife ọ na-eri. Ịbụba ha bobochiri na-ekosi n'inye ya ife ọ na-eri maka unu ga-esi na-ekwe ya unu na-ekwe ya nsọ Chineke a na-ekwe ka agụ uwe ya agụ na-agụ Chukwu. So na ife ndị a niile bụ oghere Chineke nyere anyị. When we are singing, we are praying. Ekpere ka anyị na-ekpe na-ayọ Chineke maka onwe anyị. Chukwu zuru oke n'onwe ya, ọ mazụrụ mma n'onwe ya, ọ dị n'ụdị ya. O nwere ife ọbụla imere nwere ife ọ na-agbakwunye Chukwu n'ife Chukwu bụ, maka na ọ bụ onye jiri aka ya dịrị n'onwe ya, onye enweghị mbido nke ọ na-enwe isi njedebe, bụrụ onye okike na ose bụrụ ụwa nke ife niile.
nke a bụ ife anyị ga-aghọta. Anyị na-ekene Chineke anyị na-asị ya mee ka ndị mmadụ ọkachasị ndị na-eto eto malụkwa onye Chukwu bụ, tụba egwu Chineke site na Kristi onye nwe anyị.